okpu mmemme ga-azọpụta gị mgbe ihe ike na-achọ ime n'ụgbọala mụ na gị nọ. Nye m ntị ọfụma, mmụọ ka m na-agara ozi aha m agara mmadụ ozi a na-abịa m ebe a ka inye m ego. Onwe ihe m ji ego ị ga-enye m eme, ma n'eziokwu ka m chọrọ ka ị kwụrụ. Okpu mmemme ka mụ na gị ga-aba moto, ị na-ene anya na o nwere ka ụzọ si dị. Akpata oyi ụwa ga-asụ gị n'isi, ọ na-akpata oyi ndị ichie si wụọ m akpata oyi n'isi wee sị m gaa n'ihu. Ị mara na o nwere ihe chọrọ ime. Okpu mmemme ahụ iyi n'isi, ibido ya aka, ịkpọkuo chi gị, mmụọ gị na-eso bi ụwa. Ịkpọkuo mmụọ ichie bụ ichie nke nọ na be nna gị, mmụọ nna nna gị. Ịkpọkuo ihe Igbo ji wee bụrụ ọkanga na-eme nganga. Ịkpọkuwe ha sị anọ gị na-akpọ ha. Na ihe ike agaghị emekwe n'ihu gị n'ebe iyi okpu mmemme ma ebe iji ya. I wee bido ya aka n'ụbọchị nke tata na ihe ọbụla bụ ihe ike nke na-achọ ime n'ụgbọala nnọ, nke na-achọ ime n'ụgbọelu a, na m kwuru si na ike so ndị ichie nwa okpu mmemme ya mebiere m ya, ọ ga-emebi ya n'aha Chukwu na ndị a na-ise. Ọ bụrụ na mgbe Igbo na-akwanyere mmemme echichi ugwu, ururu ụmụaka a na-amagharịsị ha ga na-eyi okpu mmemme, ha agaghị eyi okpu mmemme maka na okenye nọ n'ụlọ mmiri wee mapịa ọlọkọrọ ọkụ. Ndị okenye ahụ apụta ekuzizi ihe maka onwe ihe ha ama. Ihe ndị okenye anyị ụfọdụ ma kịtawu inye ya aṅụrịka. Gịnị bụ aṅụrịka? Ogogoro. Ịgba ya aṅụrịka ọ ṅụọ ọrahụ, ụmụaka enye ya aka n'isi napụ ya okpu ya. Merenu ihe ụfọdụ a na-eme, ọ bụzie ụmụaka ka a na-aga ajụ ajụjụ. Okenye anọrọ n'ụlọ, mmiri ama nkụ a ga-eji wee shie ihe na mgbede. Kedu onye okenye mmara bụrụ ile onye okenye nnọkịta na-apụta ekuzi ihe? Hapụkwa na asị efere mba ụwa, onweghị onye efere mba ụwa jụrụ ịjụ si ya pụta na bịa kụzie ihe. Anyị enwezi ndị okenye. Sọmọfụ ndị okenye anyị nwere kịta wee okenye arụrụ ana, okenye ọkpa nshi. Some of them akọrọ nshi a na-agagharị na-emerụ ndị mmadụ ọnụ. Mana ihe ọma na ikwu eziokwu wee kwụrụ ọtọ na ọ bụzi ụmụaka anyị ga na-adụ ọdụ na-ene ha mgbe ha na-ekwu okwu. Ụmụaka wee pụta ekwuo nke a akụzie nke akụzie.